Ndewonu ndị ọma m ji eme ọnụ. Kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo nakwa n'arụ ike. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa, ana m ewetara anyị otu ilu Igbo ọzọ nke na-asị atụrụ na-arọ nrọ ebe o ji ọkpụkpụ agụ bụ nrọ ọnwụ ya. Atụrụ na-arọ nrọ ebe o ji ọkpụkpụ agụ bụ nrọ ọnwụ ya. Gee ntị mụta ihe na nke a. Ilu a nke na-asị atụrụ na-arọ nrọ ebe o ji ọkpụkpụ agụ bụ nrọ ọnwụ ya pụtara na onye ọbụla na-achọ ma ọ bụ na-eche echiche ime ihe karịrị ya nwere ike izite nsogbu ma ọ bụ ọnwụ n'ụzọ. Mgbe ọbụla anyị na-eme ihe, ka anyị na-eme ihe n'ebe ike anyị ruru, ka anyị ghara ime gafee ike anyị n'ihi na ọ na-ebute ọdachi, nduhie ma ọ bụ ọnwụ n'ikpeazụ. Nke a mere ka m cheta otu akụkọ mere n'otu obodo n'ala Igbo. Ada bụ otu nwa agbọghọ bi n'otu obodo ahụ. Ọ nụrụ akụkọ banyere otu ọgaranya nke nwere nnukwu ego nakwa akụ na ụba ndị ọzọ. Ada malitere iche echiche otu ọ ga-esi banye n'ụlọ ọgaranya ahụ ma were ego ya. Mgbe ọ na-eme nke a, o chetaghị n'uche na ọgaranya ahụ nwere ọtụtụ ndị nche n'ụlọ ya. Otu abalị, Ada kpebiri na ya ga-aga n'ụlọ ọgaranya ahụ ma were ego ya, na nke a ga-eme ka ya bụrụ nwatakịrị izizi n'obodo ha ga-enwe ego. N'abalị ahụ, Ada mapụrụ njem wee gaa na nke ọgaranya ahụ. Mgbe o ruru, ọ hụrụ ọtụtụ ndị akpa obi ndị na-eche nche n'ụlọ ọgaranya ahụ. Mgbe ha jidere ya, ha jụrụ ya, Nwatakịrị, gịnị ka ị na-achọ n'abalị a n'ebe a? N'ụjọ, Ada malitere ịma jijiji n'ihi na ọ tụghị anya na ọ ga-ahụ ihe dị otu ahụ. Ma ndị akpa obi ahụ gara n'iru imenye ya egwu na ihe ụjọ. Ada sịrị, Anụrụ m na ọgaranya a nwere ọtụtụ ego. Abịara m ịmata ka m ga-enweta ụfọdụ n'ime ego ya ka m wee bụrụ nwatakịrị nwere ego n'obodo anyị. Ma ndị akpa obi ahụ sịrị ya, Ọ bụ na ị mataghị na atụrụ na-arọ nrọ ebe o ji ọkpụkpụ agụ bụ nrọ ọnwụ ya? Atụrụ na-arọ nrọ ebe o ji ọkpụkpụ agụ bụ nrọ ọnwụ ya. Gịnị mere ị tụgharịghị uche n'ọdachi ma ọ bụ ihe mgbu nwere ike ịpụta na nke a? Naanị ihe i bu n'uche bụ ihe ị ga-enweta n'ime ya. Ọ bụghị ihe ziri ezi dịka nwatakịrị na-eme ihe ọ bụla ebe ike gị ruru. Emela ihe karịa onwe gị. Ilu a na-akụziri anyị ka anyị na-eme ihe ebe ike anyị ruru, ka anyị ghara ịdị na-achọ ime ihe karịa onwe anyị n'ihi na ọ na-ebute ọdachi, mmerụ ahụ ma ọ bụ ọnwụ n'ikpeazụ. Ndewonu, gaa n'iru isonyere m.